Mama nwunye m bụ onye na-agwa nwunye m ife ọ na-eme na be m. Like since m nụrụ nwaanyị a, ife bami ya kwuru ka ọ na-eme. O wee megide wee na ụlọ wee chighete nwunye m aghọ onye ọzọ, ọ gbanwee bụrụ onye ọzọ. Maka na ọgbami ya bụ ọnụ na-ekwu na be nna ya o. Nke ya gwa nwunye m ọ sị na ihe aka mami ya megidere wee wuwe papi ya wee bụrụ mmadụ. Ya wee sị ya na ọ bụrụ na papa ga-abụrụ nwoke na ya nwa bụ nwoke zuru ezu na nwaanyị adịghị ewubi ya. Ọ sị m na oge ya nwaanyị abịa ọmụgwọ, ofu mbịa ka ọ bịara ọmụgwọ, ya sị na ọ ma mbịazi ọmụgwọ bie. Ọ sị m na ife kasị njọ bụ na nwaanyị a dịsịalụ lezi. Ya nye ego, ọ were onye mami ya. Ya nwa ife ndụ mmanya ga olie, ọ were onye mami ya. Aka ya ekwe ọsị na ọmami ya ka ọ bụ na ya ga-enetekene ya anya. Ọ sị m nne na ike gwụrụ ya o. Ya wee sị oke na ị ga-abịa ka isolu je kpataba ego. Ị ga-abịa ka isolu je kpataba ego. Ya wee mepelie shop. Ọ sị m nne o na nwaanyị a ga-apụ ije na shop, olu ọ hapụ shop ya jebe na shop onye ọzọ je nọrọ. Ọ hapụ shop ya jebe na shop ndị salon je nọrọ ebe afọ na-akwụ asị. Ndị ọzọ niile nọ na shop a na-ele ife nwunye ya dọrọ. Ndị a ga-abịa na shop n'ọnwa na awa 2 hours na-ele ife ma nwunye abatana, ma nwunye ya bịa na cheki shop ya. Na ndị mmadụ na-abịa ewele ife na shop ya ma nwunye ya nọ na ọ na-akụ asịrị na salon. Ọ sị m nne ife a na-eme o. Ezukete fie oshi maka na ife niile nọ ebe afọ amagolu na ọ dịrọ interested. Mgbe ụfọdụ ọ ga-anọ na fonu n'ifuru ya na shop bụ na ọ nọ na fonu, and ọ nọlụ na fonu o chebugo iru nedo anya n'azụ shop wee na-akalịsa mami ụka. Ụna amazi nke bụ the worst. Bọsọ ọbụla mami ya visitelu, mgbe ọbụla mami ya ji wee bịa, nwa ya nwaanyị ga-akwagide ife kwajuo onye kpoo bunye mami ya shishitala ọma nne ya. Ọ sị m nne ife a na-eme o. Na o nwelu nebia ya na ya na-abọ n'azụ afịa, nebia wee kpọọ ya wee sị ya na ọ bụ na ego dị na shop a nwa na ịvalulie n'ile idilie gị lechọkọ ife dị na shop a ka ị were ego gị tinye n'akpa, bikos na ife na-eme ebe a na shishitọlọ na ịma nwetakwa o. Ya ga-anọ n'ọfịs nke a na-alụ ọlụ nọlụ na shop nwunye ya wee sị oke na nsogbu adọrọ ya kwụsị shipment ya ọdalị ya gbazi anya nkịtị ka o lebe da shop. O wee legide da shop legide ife niile dọsti, nwunye nwere ike iwere akwa fiche afịa dọst maka ọlụ na-agbago ka Naija dị na ọ dị too dọst. Idobisie ngwa afịa ịpụta ụtụtụ ị ga-apịachasị ya fichesie nya o wee dị clean, na nwunye nwere ike ime ine anya na shop ya ọdụkọ ngwa afịa ochie bụ ife dị ebe afọ. Ya wee jekwulu that guy wee sị ya biko ma o nwere ihe ndị ọ ga-ego na shop. Ọ sị ọ sị m nne na bọsị ya bịa na shop na nwunye ya nọrọ, the man wee bịa bukola ife niile ọ chọrọ igo, ya na ya na-aba agbakọ wepụ akwụọ ọnya ụgwọ obulu fancha niile bụ ege na shop ya. Ya wee na nwunye echigetere azụ o. Nwunye wee chighete azụ na that guy ya golu ife agwago ndị neighbors ha agwakwana ya ihe mere, wee fụ na shop ya is almost empty. O je na-ajụ ndị mmadụ na-asa ha kedu ihe mere shop ya na o nwere ya tụpụrụ ọnụ. Ụna mana nwunye ekpochiko shop nata ọgwara ya ọgba nkịtị. Afịa niile afọ ya lelo na nwunye ya gwara ya ọgba nkịtị. Ife ome na ọkpọ mami ya gwa ya. Sị m nne chai ya gba ya nkịta ọ na-eje afịa. Oluo one day ọpụba afịa n'ụtụtụ ya sị ya na ya chọrọ isi eje na shop ka ya jefụ ka shop ya mere. Ọ sị anya jebe n'ọlụ na o nwere ife ome, ya sị ya mba o, ya ga-eje na shop gị ka amalụ ka ome. Ọ sị na ya chọrọ ijebe mami ya sị ya mba na ị ga-akansụl ya taa, anyị ga-eje na shop gị ka anyị jee malụ ka shop gị mere. Nwunye ya ajụ ya fọs onye afọs o wee lute na shop ọ bụ na shop agwụwo. Ya wesị kedu ife melụ ngwa afịa ọ na-enie, kedu ife melụ ngwa afịa gị ọ na-enie. Ya wee sị oke niile sigo. Ya wee pakọ ihe niile fọ na afịa kwa ịghọtago bukolu fancha niile lesisie ndị mmadụ bụrụ ndị ha ga-ebu na asị ya na ịkalesigo bikos na almost eke enye ịtọ 2 of ihe ị na-ele is gone. 1 naira shishi enyere m. Ọ sị m nne nwaanyị anatakwa n'ụlọ, o bidokwe gbabakwa ya ose bikos ọ nọlụ n'ụlọ ka o ji aka njọ ịghọtago maka na befedu nso mgbe ụfọdụ bifo onye anatala ojegobe nna ya chighete. O wee nọkwa ya 3 years ndị mmadụ yọbakwa ya sị ya mepeeli ya afịa. Ya wee kwelu wee sị okenye ya ga-emepezili ya afịa nni ebe ndị a na-ele na ịgbagolu ma beans ma rice ma ndị otie. Mana mgbe ya chọrọ ije gote dise afịa nni
ya golu half bag maka na ya mala onye nwunye ya bụ ya chọrọzi west ego ya westicha ka o si etu afọ naanị ya ọkwa ịghọtago ya wee goo ma beans ma rice ma nna agosie nnọọ ọ pụtazie obupụtasie enyi ịmago ka esi eme dọbasa ya na tebụl n'ilo ndị mmadụ a na-amalụ ọ sị m nne na o mesịrị 2 months nwunye fụ nke ọ ga na-eje ọlịlị again ebe ọ ga na-eje ọlịlị again ọ bịazi apụpụtasie doses ọdọbịa jebe na nke onye afọ ọ ga-anọgide ebe afọ chiji ọbịa kpọchie shop ya na ije onye ọsị ka a na-egbu n'oge na die na-eme ọfụma ọ na-eme ndị madam ọ sị m na o wee luo one day ma ọkwa ịma mmiri nwa ga-abụ aka na-eme na mmiri n'elu ọ daa gbadagbadagbadagbadagbadagbadagbadagbada like ozo heavily ọ stọpụkwa kpam akwụna ma ụdị mmiri afọ ya ọ na-enye saịnị na ọ ga-ezo bifo olu anị and ọ ga-ezo heavily kwụsịkwa ozugbo ozugbo ama m na unu ga-aghọta such rain oluo that day na ya na-abịa na shop ya ka ya bịa malụ ka o si eme mmiri afọ wee bido izo nya wee mele ọsọ maka ebe ya pakili moto do very far nya wee mele ọsọ ka ya lute na shop before mmiri nwa amazu onye arụ mana ya afụgo fọs mmiri ji ezo nya wee gbagaza na shop mmadụ nọ ka ya na-abịa everybody na-apa ngwongwo ya na-apa aga n'ụlọ na-apa ngwongwo ya na-apa aga n'ụlọ mgbe ụfọdụ ịma mpanwu ngwongwo gị na ihe ị ga-eme bụ ụdị mmiri afọ bịaba iwelu nnekwu waterproof kpuo your goods ozosie kpughekwu ya onye ọbụla azụbakwa unu amaala ebe nwunye nọ na shop ebe ọ na-agba asịrị